Bishop ụka Anglican na Diocese Aguata bụ Right Reverend Samuel Ezeofor akwago arịrị na ya bụ ọchịchị egbebelu ugobelu dịka o si wee dị n'akwụkwọ iwu na-achị ala anya bụ Nigeria bụ nnọọ nke emetọsigoro wee kpọkuzie ya bụ n'ọrụ n'ahụ maka ikpe nkwụmọtọ ka ọ gbasie mbọ ike hụ na o mezuru ihe dum atụrụ anya n'aka ya iji wee kakwudosie ike bụrụ olileanya ndị enweghịzi olileanya. Ya bụ Bishop Ezeofor kwuputere nke a n'oge ọ na-agụpụta ozi ya na nnukwute ọgbakọ Synod agba nke atọ nkeji nke isii ya nke ya bụ diocese nke a chịkọbara na Holy Trinity Church dị n'Igbo Ukwu, ebe Emmanuel Chigbata ga-esikọchapụrụ gị akụkọ a. Bishop Ezeofor kwuru na echiche onye ọbụla nọ n'obodo bụ nke ekwesịghị itinye wee na-eme iwu. O kelere Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ ọ na-alụ na steeti a ma gbakwa ya ume ka ọ ghara ikwe ka ihe ndị ekwesị meghesie ya anya iji wee mepụta ihe o kwenyere na ya. Ka ọ na-ekwu okwu n'isiokwu nke ya bụ Synod nke kwuru Divine Principles of Transformation 3 Stewardship, Bishop Ezeofor gwara ndị diocese ahụ nakwa ndị ọrụ nke Chineke ka ha were abụmụ ndị nke Chineke ha tinye ya n'ọlụ ma mepụtakwa ezigbo ihe. O kenekwara onye Rotarian Abụchinwe ọzọ maka mbugo n'ọkwa nke ya dịka Assistant Governor nke Rotary International District 9142 maka afọ 2023 nakwa 2024. Na ntụnye nke ya, onye Archbishop nke Ecclesiastical Province nke Niger bụkwara onye Bishop nke Awka Diocese Most Reverend Alexander Ibezim kwara arịrị n'ụdị omume nke a na-ewepụtazi n'obodo ugbu a wee kpọkuo onye ndu ọbụla ka ha na-enwe egwu Chineke n'ime ha. Ka ọ na-ekene Bishop nke Aguata Diocese, ndị bishops si Ọgbaru nakwa Amish Diocese Right Reverend Prosper Ama nakwa ogbo ya bụ Right Reverend Ifem Ikeakọ kwuru na isiokwu ya bụ Synod bụ nke na-agbado ụkwụ na ihe mgbu a na-agabiga ugbu a n'obodo. Dịka ọ na-anabata ya bụ Bishop's Charge ka ọ bụrụ ha ga-eji na-arụ ọrụ, onye Diocesan Chancellor Justice Pete Obiora kọwara ya dịka nke edere ọfụma ma bụkwara nke ga-enye aka n'obodo. Ka a na-agba ya ajụjụ ọnụ, onye President nke Aguata Diocesan Women Ministry Oriakụ Chinyere Ezeofor gosikwara afọ ojuju ya na ya bụ Synod. Onye President nke Aguata Council of Knights Sap Obiora nakwa onye bịara ya bụ Synod Lady Ngozi Ike kenere Bishop maka ozi ahụ. Ndị Bishop karịrị 20 nakwa ndị Archbishops bụ ndị bịara ya bụ mmemme.